Fada Mbaka aghọgo ihe egwu na-amụ na social media. Fada Mbaka aghọgo ihe a na-akparị. Fada Mbaka aghọgo ihe eji eme content. Fada Mbaka aghọgo onye ọ ga-abụ okwuchi okwu ewe ndị ga-apụta ha ekwugharịa ya. Fada Mbaka abụgo ihe a na-etru on the floor, a na-debate, na-analyze, na-ekwu ihe ọ karigo n'ihe o kwesịrị ime na ihe na o kwesịrị ime, kịrịkịrị ụmụazị. Fada Mbaka bụ ihe a na-ekwu okwu today, an entrepreneur ka a na-ekwu okwu today about envy and jealousy. Fada Mbaka today ka a na-ekwu okwu na o wee evil mind over somebody. Ọ bụrụ onye na-amataghọdị. You people has forgotten so soon the era where this man started from, the value of him and what he has represented as far as Nigeria and the whole world at large is concerned. Fada Mbaka we are speaking about today is Fada Mbaka for all. Fada Mbaka that have stand for the poor and the less privileged. Fada Mbaka you people are insulting today is the same Fada Mbaka the era of General Sani Abacha. The man, God used him and he stood firm. And he spoke and said that by this time, I'm an idiot that General Abacha might have died. And it happened that way. Through Fada Mbaka, God ministered that Akwata Bridge will fall. Fada Mbaka, Chemaroke noro ya, aho aforo Chemaroke. Ka ụmụaka nọ na social media na-ata eri agba na-akparị ya. Fada Mbaka bụ Fada Mbaka Ebuka Obi bịa na biya bịa gụrụ ọkụ jemunye ọkụ na biya siwazie na ọkụ ọ gụta na be Fada Mbaka na nke ya ka nke Fada Mbaka enwusi ike. And I have been waiting for Ebuka Obi to stand out to disclaim whatever that is going on social media, that he has not sent any person to insult Reverend Fada Ejike Mbaka. Ebuka Obi has never done that even for one day. Brother Paul Chibo, in a timbu makago, now ga-emekwa gị ije buru agwụ nna gị fewa agwụ nna gị. Gee ntị ka m gwa gị, you are one of the biggest contribution of this thing that is happening today. Because when this nonsense started, I was listening to your approach. Your approach was one-sided. You were busy supporting evil. When Fada Mbaka preaches about RNG, Paul Chibo, you said that Fada Mbaka is referring to Ebuka Obi. Ne Ebuka Obi ka ọ na-agwa. Let us call a spade a spade. Ne Ebuka Obi ka o ji maka ekwu okwu RNG ahụ. Ka ga-asị na ịma na Ebuka Obi na ọ na-eme RNG because it's na gị na Ebuka Obi na-ekwu na phone. Ebuka Obi bụ your friend. Paul Chibo, ibidoro na gboo kịta ihe mebisiri ka ituweziri mkpu agwụ ị ga-echekwa buru agwụ nna gị ma njekwa buru agwụ nna gị. Mụnwa na onwe m nna m wekwuru agwụ ka m gwazie gị alụsị makwa m ụzọ n'ịtọ ọma mbe nna m ikwu nne m ụzọ n'ịbụa ka ị chọọ kasị ka njefewa alụsị because gụwa so n'onye isi ndị ụka bịara ibu ozu si n'ụkwụ gbaba ozu. Ị na-eme ka a ga-asị gị na ịmara ihe a na-akpọ mentorship. Somebody that is claiming that this person is his spiritual father. You have a son. As a brother, ịbụ onye isi ụka. Ịma the way o si wee depend for somebody bịa buru ibu a blessing to turn on na jekwujowa gị kparịwa gị. Ịma how painful ọ ga-adị to you. No matter how far you try to analyze it, no matter the English you want to use to back up, it is still painful to you. Now, ihe emebisigo. If you know Ebuka Obi abụrụ ya na advice, if you know Ebuka Obi mere owu ya God, ọ kpọrọ owu ya Chukwu, ọ karịrị ya advice. And all these people niile nọ na social media na-ata eri agba ụmụ Sodom and Gomorrah. Na Fada Mbaka enweghị ihe ọ karị na ọ bụrụ ihe niile ka o kwesịrị ị na-etinye ọnụ na ya na-agwazi ihe o kwesịrị itinye ọnụ na ihe na o kwesịrị itinye ọnụ. Why na unu agwaghị ya oge o kwuru okwu General Sani Abacha?
Why no na agwa here go kwuru okwu dị na ogo? Why no na agwa here ya ogo na bridge akwata ga-ada? Why no na agwa here ya ogo sis konema ture na-achị azụ with ihe onye gị na ndị ọrụ na-eti mkpu na-ebe akwa ndị ọrụ oyibo Enugu steeti na iji hụ ụgwọ ọrụ na gị jee kwụọ ụgwọ bifo iweta ihe onye gị? Why no na agwa here ya ogo na fight bad governance in Enugu? When he was standing firm, talking to the government, talking to the leaders of Nigeria, why wouldn't you people call him to caution him? Don't speak for us. Why do not go here? Oh, go near a book ma Obasanjo. Oh, near a book ma Buhari. Oh, near a book ma Goodluck Jonathan. Why do not go here? You go near a book. No child, no chog on the army. In the military era, Batatan or Chichinda democratic government. Why no now go here you go on a kiki against bad leaders about the economy of Nigeria? Why no now put us here no you kwesiri ikwu no you no kwesiri ikwu? O ruo na nke Ebuka Obi unu ekwu okwu. Ihe na-ajụ bụ kedu ihe bụ envy and jealousy? Kedu ihe Ebuka Obi ga-eweta Fada Mbaka na-ewebe before Ebuka Obi? Kedu the crowd Ebuka Obi ga-epulu today? Fada Mbaka na-epulu be. Or Fada Mbaka na dey pool up till today. Una abekwa 31st night ejiwe bata 2025 full the crowd no n'Umuchi Igbo. As far as 1 p.m. in the afternoon, Umuchi Igbo ejuko. There was no space to park your vehicle or to sit down. Na 31st night. Kedu the crowd Ebuka Obi na-eji pulu? Kedu the anointing Ebuka Obi weru? Kedu the gift? Kedu ihe ya mara? Kedu ya bụ ihe Ebuka Obi na-eme? Chineke eji ọchọ Fada Mbaka mma. Oya ka nji wee na-ajụ. Ọkwa mmadụ wogodo ewu na-ata. Ọkwa na be Fada Mbaka ka abịa gụrụ ọkụ a. Ebe Fada Mbaka ka abịa gụrụ ọkụ a. Agụziere ọkụ na ijezi na-asị na onye gụtara ọkụ na biya na ịka ya. What is envy and jealousy there? Fada Mbaka is not a Catholic priest, nor be a brother, nor no evangelist, nor be a Pentecostal man of God. Gwamu onye nọ na Nigeria bụ a Pentecostal man of God, or a man of God ga-afa azụ Fada Mbaka anya. Name them. The people that knows the word of Reverend Fada Ejike Mbaka are the Bishop Oyedepo, Omo Opaye, Apostle Johnson Sema, Apostle Johnson Suleiman, all these Pentecostal ministers, be him the value of Reverend Fada Ejike Mbaka, man obey material. Haji wayo ne n'anya, oga mamunasri, ka ha ma na iwe ka ga esi wee si asi na opuo na Catholic Church, ka ha ghọrọ ya. That was what they were expecting. They know. And the people that knows the risk of being somebody's mentor, that knows the risk of somebody senebo, not be your spiritual son, neighbor spiritual father. A word from Apostle Johnson Suleiman, a word from Omo Baiha, a word of Gigant Check. Udi hane meketa biyemene be. E dahosa na ayoru jajafano. E dahosa cost ayoru jajafo. Because of stubbornness, because of insulting him. The people want the value of mentorship and leadership. Ne maintain ya, ne respect ya. Kekweni ye ji Ebuka Obi, e put disclaim wo mkpari nina na akpari Fada Mbaka. Reverend priest, Anglican church na minister, that was rebuking Ebuka Obi. It was something you could listen to the very short Ebuka Obi ezighi onye ọbụla gbachiteria. Ebuka Obi ziri ndị mmadụ gbachiteria. Ebuka Obi na-akwụ bloggers ụgwọ. Ebuka Obi na-appreciate bloggers through Akụ Zion. Because Jeba gọvanọ eziokwu ha. Ha ncha niile ma na a na-enye ego. A na-enye ego ka e wee back wee Ebuka Obi up. Ọkwa one certain time ka ewe problem ekwuwo okwu Akụ Zion na-asị na ọkwa daji akpọgụ gị na phone one oge na ibe content creator na-ede arụ ministry ọrụ na onye nke a na-arụ ministry ọrụ si hapụ ya na ọkwa daji awon go gị na gị na gị nepụrụ ya anya. Kedu bụ envy and jealousy na mmadụ na-akparị ndị fada na-akparị ndị sister na-ekwujo ndị fada na ndị sister, still he claims that he is a Catholic
born and brought up, no a Catholic member ka ọ bụ na nne na nna ya bụ Catholic na amụrụ ya n'ime Catholic, mana ọ na-ekwujọ ndị fada na-ekwujọ ndị sister. Erebukwuo ya sị ya ekwu n'okwu banyere ihe a. Ị na-achọ ịgwa m na son or daughter Apostle Johnson Suleman ga-apụta kwujọ Mega Fire Ministry, or son or daughter Winners Chapel ga-apụta kwujọ Winners Chapel agbachie nkịtị, or son or daughter Dunamis ga-apụta kwujọ Dunamis, kwujọ Paul Enemche na nwunye ya apụta agbachie ha nkịtị. Kedu ihe ndị mmadụ na fabricate Gary West? Why are people blind? Why is people not seeing? Why people ji wee Kobe? The children of this nowadays Kobe bụrụ ụmụaka Sodom and Gomorrah. What are you people going to gain? Ya ninu na-emetere owu nkịta chi mkpọchi ntị chi Sodom and Gomorrah. Unu ala will possess you. Fada Mbaka na-ejelosi Ebuka Obi. Fada Mbaka bụ an entrepreneur. Enwere onye ga-akawa obi mee ihe Fada Mbaka na-eme. Fada Mbaka tete one money 400 and something million naira ka ọ discover na akaụntụ ya. Iwewewu ya na-ewe ndị na-akwụbere ụgwọ akwụkwọ, na-ewe ụmụ ogbenye nke akapụkwa nke ofere senta ahụ, na-ewe ụmụ ogbenye na-ebe akwụ ụgwọ ụlọ. O weta ego ahụ niile before by the end of the day he does not have up to 200,000, 400 and something million. We are talking about almost half a billion of free sentenka. It's on Fada Mbaka chegwa private jet. It's on Mbaka video chi show off maka na Fada Mbaka kwachido wu ya. Maka na Fada Mbaka no na-eme some certain things, or they go see na social media, or they agwa dem ndị camera, or they agwa dem ndị media ya. Ndị media ya ada ama. Mmadụ esi ebe a Jesus the na atụrụ owu ya na aja. Na-show off. O si ebe ọ ga-ebe ọ na-ese ihe ahụ niile. O si no maintenance of grace. Ka o gosi ndị Zionite ka o si ata ha afụfụ. Ka o si ekpe ha ekpere, ka o si anọchite anya ha. And people are buying that unbiblical and carnal idea. Oyabo na mmadu rebukuru mmadu n'ihe okwu na-adịrọ mma. People na-ata eri agba. For ndị na-asị ndị Zion wake up. Na fight Ebuka Obi that he sees jealousy and enviness. You that call yourself Elijah Bamudele. Can you have the mind? Can you have the vocal mind to insult your mentor, to insult your spiritual father? Even when the Bible you are carrying in your hand that you use as a mail of camouflage is telling you that open rebuke is better than secret love. Why are you opposing it on Reverend Father Ejike Mbaka? Reverend Father Ejike Mbaka should be the one to call Ebuka Obi. Call Ebuka Obi in terms of what? When Ebuka Obi was coming to Reverend Father Ejike Mbaka, was coming to Umuchibo, did Father Mbaka call him? Did Father Mbaka call him? Did Father Mbaka ask him to come? He was coming there willingly because he knew what he was coming for. He knew what he came for. He knew what he came for. Who was Ebuka Obi before he met Father Mbaka? Who was he? Oh, Makadona, Kihonako, Nejiko promise a private jet. Nejiko G2 private jet, be Buria, now may go in Aquaria. You mention no the name of the man of God, the church, or the ministry, or the people that came to collect him. Or so say man of God. JDS have Bundiwe crowd, Bundiwe what it is, Bundi billionaires cannot insult their spiritual father. Apostle Joseph, same man cannot insult their spiritual father. You said Father Mbaka is your spiritual father, which Father Mbaka have never said that you are his spiritual son. Father Mbaka never said it. You allowed yourself to be used by devil. All polluting everywhere, and people are clapping for you, supporting you. Elijah Bamidele is supporting you. Are asking Zionites to arise, that they should not keep silent. Makana Father Mbaka no why? Because he's under Roman Catholic Church. There are some certain things that he is not allowed to do. Or Lamborghini, called Ferrari, called Bentley, called Rolls Royce, called the highest SUV Prado, Land Cruiser. Bamuta Father Mbaka gachewa to do man juwe guru. But Father Mbaka gejego Lamborghini today. Father Mbaka emegene. Father Mbaka ereya were gia sponsor mwebwe kworo mwebwe ugo hospital be kwa ugo you made were charity you and the widow. Father Mbaka ane ukumakia. Father Mbaka mamoto na dashia on monthly basis, on weekly basis, that he's not showing on social media.
a na-ebu moto abata na-enyekwere moto ịma Range Rover Sport one ịma G-Guard one Fada Mbaka enyego ya ịma BMW one enyego Fada Mbaka ịma Hunter product one ịma Mercedes product one enyego Fada Mbaka no show ịma Hilos one enyego Fada Mbaka sold or buye ocho for Reverend Father na ewere moto Kobi were moto 500-600 million buye that Reverend Father ruo Reverend Father ono na bennia kwado Reverend Father ka ga-esi chia Father. Fada Mbaka is not showing all these things in the social media. Fada Mbaka because Fada Mbaka ka na-ekwu okwu ya o Mbaka egbe eje ọgụ Mbaka ndị politicians na-atụ egwu Mbaka president na-atụ egwu Mbaka ka na-ekwu okwu ya. We are talking about a serious sophisticated man of God, a weapon against the kingdom of darkness. Na nwoke na ibiara bụ n'ọnụ ifunu ga-ebe keke na-akpụ D9 a na-eme ya eme nwuri ome ọkụkọ na-echere anya jide gbaa agụ ụkwụ agụ dee anya fụ na oruru arụ ọ na-ata dị na gwarara ụra nwuri ome ọkụkọ na-aje na-efe n'elu ọ tere egbe buru ya na-awụnye elu na-akọrọ ụmụ anụmanụ ibe ya n'imekwa na ọ gbara agụ ụkwụ agụ ekwughị okwu. Fada Mbaka today bụ ihe eji atụnyere Ebuka Obi ka enu ụdị ọwụ akpụkwu wee size don't contact ahụ ọ na-etu ọnụ contact Ebuka Obi na-etu ọnụ contact don't contact o wee today. If Fada Mbaka is so to be angry with ihe mafia by now Zion ministry could have been shut down. One call alone. But o mere emume ekpere ya na ekpere Chineke ya na-aga. He refused to interfere. He rebuked you on the things you are saying against the church, the Catholic Church, against the things you are saying about the ordained priest of God and the Reverend sisters. You don't know what those guys are passing through. You now have the moral right to criticize. Bloggers are now using this as a context of their doom. I don't want to say much. Fada Mbaka bụ Fada Mbaka na-ewu kwa before social media bido. Fada Mbaka bụ Fada Mbaka na-ewu before social media bido.